okwukwe anyị bụ na anyị bisie ndụ n'ụwa anụnwa nwụọ bụrụ na anyị gbalụ mbọ na Chineke ga-ekunite anyị otu o si wee kunite nwa ya bụ Jesu Kristi. Anyị gbakọkwala ọnụ ọzọ kemgbe e nisiri nwanne anyị nwoke anụnwa anyị na-eche maka ya. Kịta anyị agbakọgo ọnụ maka ime akwamozu ya. Ụmụnne, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu ihe omume ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ekpere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị nchekwa arịrịọ, onye nwe anyị mee ebere.